reason with me ya bụ ihe bụ nke na-akọwa n'ọbụsị na ọtụtụ ụmụ nwaanyị na-abịa na ha na-eleda nwoke anya ọ bụ na nwoke na-eji ego taa ma ọ ga-abụ gị n'ọzọ ma ọ ga-abụ ndị mmadụ na-eleda enyi ha anya n'ihi na o ji ego taa mana nke a reason with me bụ na o nwere ike o ruo echi onye ahụ bụ onye na-akwa keta onye ahụ na-apụ apụ na keta o ruo echi o were bụrụ ọgaranya o were bụrụ onye ama ama ọfụma egwu nke a nwere ihe ọ na-akọwara ihe dị iche iche mana ị ga-eme gịnị ị ga-etinye nke ahụ n'ọrụ ma tinye ya n'ekpere ya bụ na ebe na keta abụ ebe chọrọ ịnụ echi nnọọ ị ga-abịa gịnị ị ga na-emeri something until gịnị Chineke abịazie reason with you dịka sị n'ekpere na mbụ ebe anyị nọkwa tutu anyị jobere ezumike bụ ihe gbasakwara egwu abụ egwu ndị Igbo egwu eji mara ndị Igbo nọ ụfọdụ ihe dị iche iche n'ihi na anya n'oge abụghị nwanne ha eburu ibu ha ebuka dịka akpọla m egwu Atilogwe ma were kpọọ egwu ogene were kpọọ nke ikpi ọgụ ya bụ egwu ọgụ mana nke ugbu a bụzi nke anọ bụzi nke a na-akpọ nkwa ụmụ agbọghọ mana obodo na-aka agbara nke a bụ obodo bụ Ebonyi steeti ha obodo na-agba nkwa ụmụ agbọghọ ya karịsịa ịnụ nke a nkwa ụmụ agbọghọ nkwa ihe ọ pụtara egwu n'ihi ọtụtụ ndị nwere ike ha maa na ihe nke apụtara wee egwu ihe bụ egwu ụmụ agbọghọ nke a na-akpọ made n'okwu oyibo ọ bụ ha bụ ndị na-agba egwu nke ya bụ nkwa ụmụ agbọghọ dịka ntị kwuo ya ndị na-aka agbara egwu a bụcha obodo sitere na Ebonyi steeti ha nwa bụ ndị nwegodi egwu nke dị otu a nke ise anyị nweziri nne ya nke ise ya bụzi nke a bụ nke a na-akpọ gịnị egwu egedege mana egedege bụ egwu ndị mgbe ochie egwu ndị mgbe ya na-akpọ ọfụma na-agba ọfụma mana onye bịazinu fechasị egwu a nọ were nwezie afa werezie ọbụzi ihe na-awarizi n'ihe onyonyo mgbe ụfọdụ bụ nwaanyị ama ama ya bụ egedege nwaanyị a na-akpọ Teresa Ọnụọra ya onye si na-akpọ ya egedege one of Africa n'ihi ya onwe ya bụ ebe nnọọ bịazie ebusasizi egwu dị otu ahụ egwu dị otu ewere ọtụtụ ndị na-amaghị ya ewere marazie mana nke a bụ gịnị egwu n'okwu anọ mgbe ochie n'ihi egwu nke eme gịnị ọ nọọla anọrọ ọ bụla egwu anọ nke ahụ so na egwu eji mara egwu ọgbịgba nke eji mara ndị Igbo dịka m na-esiri akpọla ha akpọrọ m nke bụ egedege ya bụ nke ikpota maazụ were kpọọ ya nkwa ụmụ agbọghọ ya egwu ndị ụmụ agbọghọ were kpọọkwa nke kpọkwara bụ ogene were kpọọ egwu Atilogwe ozizi ụzọ were kpọọkwa nke ahụ a na-akpọzi egwu ọgụ ya bụ ikpi ọgụ ụtọ were chere isi kpọọ ya bụ word dance n'okwu oyibo mana ịkwa ọtụtụ ndị ọzọ ha dị iche iche nke bụ akpọchazie ya nnọọ ọ ga-adịka na anyị n'oge a ga-abụkwa gịnị nwanne anyị ga-abịazi ugbu a ma ọ bụ were gbaziekwa egwu ọzọ egwu nke a bụ nke si n'ọnụ Splash nwata ji nkụ nwata jikwa na nkụ mee ọya nke na-akọ m egwu nke abụọ otu esi nwata otu Splash si nọ rapụ ọ dị egwu ma ndị na-agba agba ma onye na-agụ agụ ha na-enọcha gịnị ha na-enọcha n'ofe nke a bụ gịnị Splash the director otu si nọ mechi everything the picture ya were nọ kwụrụ akwụrụ ifere ya were nọrọ n'anya nwata ji nkụ anyị alaghachigo mana ọ dịgo na njedebe nke taa unu echefukwala sị na ọ bụ na anyị n'oge abụghị nwanne n'ihi na abụ anyị ga-afọkwa dịka nsikwenye na mbụ si na nga na-arụtụwa aka n'ihe gbasara egwu ọgbịgba nke ndị Igbo ya na entertainment gist na ụfọdụ ojiji nke eji mara ndị Igbo anyị oge ha si bido oji ndị nke a mana dịka anyị n'oge ntị bụzi nwanne anyị ga-amalite nke a kwa n'izu ụka ọzọ ga na-abịa ya bụ ejefe nọnyekwara anyị a ga-abụkwa nwa ada unu Geraldine Amaka onye unu na-etu Icon Girl ịchọrọ iso m na social media ijee na Instagram bụ @official Geraldine Icon ya bụ na Facebook enwetazi ebe ahụ kpọmkwem Alozie Geraldine Amaka Eunice anyị ga-aga nnọọ ga-egosi unu ya bụ ebe a na-emepụta ihe nkụpụta egwu ihe onyonyo nke egwu a n'ihi na ọtụtụ egwu ndị nke unu na-ekiri nnọọ ụfọdụ ndị ama ka o si emepụta ya bụ otu esi mepụta nke ahụ ya bụ nke ahụ akpọrọ gị na God Edua nke sitere n'ọnụ Maazị Chinedu Ezeani ị ga-afụ otu esi nnọọ na-ebugharị ihe nke ahụ mana nke ahụ abụkwa na ngwụchasị ahụ anyị ajọtụ nnọọ gosinu obere mana m gerezi n'izu ụka ọzọ
anyị ga-abịazi gụnyezi gbasara ihe omume a. Were ihe ọbụla chọrọ itinye ọnụ gbasara ihe omume ebe a nọ ije na Instagram anyị bụ @isimbido.tv, ya bụ na Twitter anyị @isimbido.tv, ya bụ na webụsaịtị anyị je na www.isimbido.tv, ya bụ na Facebook Isimbido.tv, ya bụkwara na YouTube anyị ga-anọkwa ebe ahụ Isimbido TV. Ebe a ka ị ga-abịa nọ bụ na o nwere ndị ka na-ewọchi gị nọ ịbịazie bịa nyụwazie ha, fulezie ha ofu ofu.